Good morning ndị nwe m na ndị nwe ụtụtụ ọma n'ụwa. Unu mana mgbe gara aga anyị gụrụ ụkwa ruo oge ya ọda. Anyị bidoro ya n'isi gụgide agụcha anya. Kịta na nke anyị ga-agụsị. Nke a bụ mmiri ọkụ eji egbu mbe. Ofu onye dere ụkwa ruo oge ya ọda bụ Ifedelian. Ọga Tony Uchenna Ubesie. Ifedelu nya bụ akwụkwọ. Anyị na-achọ ego na nke a bụ mmiri ọkụ eji egbu mbe. Ka anyị gụọ isi mmalite ya taa. Okwu mmalite ya. Anyị gụsị okwu mmalite ya taa. Anyị ga-ejisi ka mama ya ga na-agụ ya kwa ụbọchị. Anyị malụ na ya ga na-agụ ya tago. Na-etinyekwa ya n'iru akwụkwọ ebe a. Maka ndị na-agụ nri ya ma ọ bụ ndị si n'Igbo na-afịafa arụ. Kafa wee nwee ike wee sonyekwu anyị na ya. Okwu mmalite. Onye mere mmadụ ji zuo ohi na Chukwu kere ya kwe ka ọnwụnwa karịrị ya dakwasị ya, na onye ahụ nhie ahụ mere o bido zuwa ohi, onye ka ụta dị? This is a question. Let me repeat it. Onye mere mmadụ ji zuwa ohi na Chukwu kere ya kwe ka ọnwụnwa karịrị ya dakwasị ya, na onye ahụ nhie ahụ mere o bido zuwa ohi, onye ka ụta dịrị? Ịchọwa ijide oke ehi, chọwa oke mmadụ, ịchọwa ịrata oke nkịta, chọwa ọkpụkpụ anụ, ịchọwa ịmata oke, tinyere ya azụ n'ọnya, ịchọwa ịrata azụ nọ na mmiri, tinyere ya idide n'ukpo, ịchọwa ịkpọrọ atụrụ jụrụ ụla, ịnwụrụ nwa ya o sowe gị. Ma onye nwụtara mbe chọwa igbu ya, o kweghị ya jiri mmiri ọkụ sowe ya, n'ihi na ụmụ okorobịa ekweghị na mmiri ọkụ na-egbu mbe. Onye amaghị mmadụ anaghị emeta ya ihe ruru ya n'ahụ, n'ihi na ọ bụ nwamba ekwu n'ahụ na-ataka akwa. Onye ihe ya na-efu ya buru ụzọ chọọ be enyi ya tupu ọ chọwa na be ndị iro ya. Lewenụ anya ka unu hụ ka mmiri ọkụ si egbu mbe nyere ụmụ anụmanụ niile, ma ndị dị ike ma ndị nwere akọ na uche. Ọ bụ gịnị ji nkịta ọnwụ? Onye eri ọnụ isi ya, n'ihi na ozi eziri anwụrụ ọkụ eruola eluigwe. Nke a bụ okwu mmalite mmiri ọkụ eji egbu mbe. Anyị bịazịa gụọ isi nke mbụ ya.